Good day, viewers all over the world. I welcome you all in today's section of Philosophy and Life. With us today, we have an ordinary evangelist. Sir, you're highly welcome. Well done. Please introduce yourself. Yes, my name's Eze-Ana Ugochi Tubel Norifte. I'm an ancient high priest. Abụkwazị m onye isi nchụaja na Ugochi Tubel ọdara temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. You're welcome once again. Let's proceed with today's questions properly. The first question: who do you think loves more, men or women? Thank you for that wonderful question. The truth of the matter is that all nwoke bụ onye na-afụ n'anya. Nwoke na-afụ n'anya genuinely. Yes, ihe a na-akpọ ịfụnanya ọ nwoke na genuinely. Because ịfụnanya bụ ịfụ anya ma afụ anya gị. Tọọ ihe afụrụ n'anya. So nwoke bụ onye na-afụ ihe n'anya, admire that na appreciate ya. So ụmụ nwoke ya afụ n'anya genuinely without being selfish. Yes. Mana ịfụnanya nwaanyị na-abịa with condition. Ịfụnanya nwaanyị na-abịa with condition. And onye batara na ịfụnanya nwaanyị adịghị stand the test of time. Ọ bụrụ na enwee ka that thing anwa o ji wee fụ gị n'anya, maybe material things is no longer coming the way it is. All this another person brainwash ya, ịgwa ya okwu dị aṅaa, o change ya. So ọ ya ka eji sị na nwaanyị na nwoke ihe nwoke na-adị attracted to bụ ihe ọ fụrụ n'anya, ịfụnanya. Mana nwaanyị asị na ihe nwaanyị na-adị attracted to bụ ihe agwara ya, nwaanyị na-adị emotional. So meaning that na o nwere ike fụkwasị onye ọzọ ya agwụ ya okwu ma ọ bụ ọfa ya ife ofiru na ọka mma karịa onye nke o nwere, o change your mind. So you can actually manipulate their emotions. So onye akpatalo na ị ga-afụ ụfọdụ ụmụ nwaanyị, they had the will to do, they offer them everything. You will still see them misbehaving. You'll be asking yourself, career exactly ihe ụmụ nwaanyị chọrọ. Ya dajụ career exactly ihe a chọrọ. Na nwaanyị a na di ya nwere everything. O nwere mgbe m kọrọ akụkọ nwata nwaanyị ya dị enwe mission na tie gotara almost a brand new motor. Ọ gụgoro almost 20 million. Then when you afford them, very clear. Then yet ojene so ndị feminist. Of the feminists you on so ndị ku wa gwuru ndị nwu na ụfọdụ n'ime ha bụ divorce, ụfọdụ bụ single mother, ụfọdụ bụ ndị gbakachagoro onwe ha ndụ ha enwerozi meaning. Ha bịa social media they deceive the young ones. Then by so doing, ifo na obere oge ọ gasa marriage relationship. Etu a ka ọ dị mgbe gburugburu agwara m na investigation m mere, o nwere nwaanyị nwere ike iji ije di ọnọdụ ọ dị ya ka o nwere any other distractions. Nne na nna ya kpọkọ ya si ya, nwa m chigawa be di gị gaji maka ụmụ ya. So ịfụnanya ụmụ nwaanyị na-efe dị very easy, mana ịhafụ nwoke ọ bụ mkpa ya, ọ bụ mkpa nwunye ya, ọ bụ nke ndị ọgọ ya, ọ bụ nke ezinụlọ ya. Yet no what making any noise about it. So nwoke mgbe ọbụla nwoke kwụsịrị ịbụ nwoke that is na-shoulder the burden of responsibility dị ọ na-ewute ya, and nwoke na-enye those things ya without anything. So ọ dị nature nwoke ịfụnanya, ọ na-afụ ezinụlọ ya n'anya, bụrụ mkpa dị iche iche na-eme out of love. O nwere ike dị na-ayị onwe ihe. So if you ask me, I will tell you that ụmụ nwoke m ndị na-love selflessly. Thank you. Christians believe that Jesus will come again. What is your take on that? I remember believing me since when I was a little boy. I used to hear Jesus is coming soon. Jesus is coming soon. Believe in me, since 1980s, I remember that Jesus is coming till now. Now, one thing I noticed about Christianity now, they are no longer using that word. Jesus is coming soon. That time, I'm a poster.
ụfọdụ nwa mma na anyị ma baa na streeti anyị mgbe a odecha moto na 504 ya ude Jesus is coming soon and oga 50 years down the line Jesus abịaba oga and may tell you that na nwere ihe dịka Jesus is coming soon ihe niile akọrọ mgbe a bụ ihe eji wee tinye egwu ịma na ya Christianity is a religion ji fear wee so ndị mmadụ so mgbe a eji fear wee so ndị mmadụ as we speak now as at yesterday o nwere ndị one pastor a na-akpọ Noah Ark na Ghana o nwere ndị sicha ma ụmụ obodo adịcha dị ha nso na Ghana were na-agafe Ghana ọ dị ka ọkụtụrụ ka ogene na-agafe Ghana na in preparation na pastor Noah na-agwafa na n'ụwa ga-emebi na 25 December. Who does that? So yeah, the religion all over the world. Yeah, the religion they can have from time to time. And now when this one Amadi pastor they got the latest messages recently. So ọtụtụ ndị mmadụ were ego ha na akụnụba ha share be a pastor in preparation n'ụwa na-achị mmebi. So ị gara anụ akụkọ dịgasị etu a eso mmemme ọ bụrụ na ịjụba onye dị tim mere oso mmemme a o mere nwee take a decision, drastic decision hot room for many years. Decision abụ I remember the year 2000 agwa no end of millennia na every 2000 years n'ihe na-eme himara abịa present anything or sound all very nice, right? I can tell you na ya no go 25 years above year 2000 ya nwere ihe mere agwa na every 2000 years n'ihe na-eme n'ụwa ga-emebi na ga-enwe 3 days darkness ịrụtara mgbe a na-ekele m na-enwere many apparition mana ụmụnya mana ube na-elo ebere asị na Jesus bere ebere taa Virgin Maria bere ebere taa ama no lotas those time na I was a victim that time. Eso m na ndị bụ Catholic n'isi Mariology that time ihe nna aza mgbe ahụ Paul Mary Apostle of Mary then nfụcha ndị a na-aza ma Michael Mary ma Joseph Mary ma Paul Mary ndị ahụ ndị eriri including my humble self then. So ya na-achọ ịkọwara gị bụ na ụmụ ihe a na-eme ọ dabara so ụmụ ihe niile a na-eme wụ na ihe ji emezu ihe ka m kwụsị ebe daalụ. What advice do you have for men, especially fathers? Yes, my advice to men bụ na o nwere mistakes so many men na-eme m na-asị na ọ dịrọ good na-akpọ ụmụ nwoke ibe m kwụ ndebe anya na onye bụ ihe. O nwere advice one of my friend onye ọcha gwa m na ya noticed na death rate in Africa is so high and most of them has to do with family burden to fathers because most fathers na-ebu responsibility beyond their capacity na-result na heartbreak, high BP and rest of them. When I cover so how life is in their place, in Oyibo man's land, they believe in nuclear family. Nne na nwa ụmụaka ha dị aka akụkọ extended ha dị aka akụkọ ndị ọgọ ikwu na ibe ha dị aka ụdị aka meaning ọ bụrụ na mbịa nụrụ nwa gị n'obodo oyibo anyị jee na registra assign na gọọmenti dọkụmentị eduru nwunye nnaba o nwere ihe gbasara na ije gba nkwụ ije weta oke ndị ụmụ okorobịa ụmụ agbọghọbịa ndị nwa dị ana na ndị ihe na-ada aka ụdị aka ihe meaning na ha na-eme traditional marriage. So therefore, how they recognize extended families. So on na-eme nne na nna na-ebu less burden. Na ihe ga na-echewu maka gị na nwunye gị na ụmụ gị. Onwe ka ọ bụrụ ụmụ na-amụ ọ bụ ịtọ. And when ụmụazị a do 18 years, they are off. Now, nwa gị bụ dị grown up. O nwere ka ọ bụrụ gị ụlọ nke ya. Ọ chọọ ịbịa na ya house, ọ ya agwa gị na ya na-abịa. Iwe come ọ ya si abịa ọ bịawa. Oman say this is my father's house. Who does that? So if you now at that time no again na nwunye gi your husband has possible. So make less burden. He na-eche maka ndị ọgọ nwa ka ịgbasa gị na ndị ọgọ. It has to be life. So ụmụ nwoke ha na-atọ atọ. Because he brought so much family burden. Mana na Africa, gị nwoke ị ga-eche maka ya personal need. Ị ga-eche maka ezinụlọ gị. Chee maka ndị cousin. O nwere one boy ka nkọrọ na akụkọ ezimodo. One boy mụ na ya na-akọrọ akụkọ
nwanne mpa ya, that is his uncle. Mpa ya tọrọ this man na-agwa gị ya. Mpa ya nọ na village na-emekwa business. Nwanne uncle ya wee bụ nọ Lagos. The man dị important. The man ka ụmụ nke na-azụ ụmụ nke. Mana the man wee kpọrọ nyanwa asị nwa nwanne ya nwoke ka ọ zụọ ya na university. Nwa nwanne nwoke anyanwa the man na-akwụ ụgwọ university ihe niile ọ na-azụ ya na university na-emezi every weekend, every holiday. School break o jee Lagos na-enyere the man aka imego ịsa moto ime 5 o'clock ụtụtụ imego sa moto sụkwanye aka jee shop mgbe ọ ya anakwa skuulu enyekwa ya m ihe ọ ga-eji wee na skuulu ịga aga na-eme because this guy na-ewe iwe na ụmụ the man na-arahụ ụla na ụmụ the man na-arahụ ụla ọ bụrụ onye ka ya kpọte by 4:30 ka ọ bịa saa moto wee kwado wee jee ahịa na ụmụ the man ahụ ụfọdụ ụgwụ ndị ọgbọ ya ụfọdụ ụgwụ ndị ọ tọrọ ụfọdụ ụgwụ ndị tọrọ ya o wee sị na-afụtazie na naanị overuse ya nwere na-achị ya nwoke anyị na-asị ọnyaahụ ya fadọsị mba nọ ọnkụ ya si ya ime ọ dị ya akwụkwọ ọ na-azụ ụnụ ya bụ ihe ọma ka ọ na-emere ọsụ nọ ọnkụ ya nọ responsibility ya ntị ọ dịkwa ọnya mana ụfọdụ ọnkụ so ihe ji wee kwubie bụ na o nwere ndị ya bụ na ewu ọnkụl onye ọ na-atụghị anya n'aka o nwere onye nke mma nọ US ma ndị cousin onye ọ na-atụ ya anya n'aka ifena the body etu ka nwoke ya esi wee buru nke ezinụlọ ya buru nke ndị cousins na ndị niece na ndị nephew obi ya onye kwaje nụọ nwaanyị buru nke nwunye buru nke ụmụnne nwunye buru relation ha maka enwere ike mmadụ nwanne ọgọ gị nwaanyị anwụọ agwa gị na Aunty Eliza nwanne ọgọ gị nwaanyị nwụrụ ihe esokwa wee jee akwa ya ma ise dị ego nchi ọdị na nwoke ebubọdịna nwoke ya ebucha bọdịna buo ma nke obodo buo ma nke relatives enweghị gasị na ebe ụmụ mụrụ nwa dị ana na mmadụ nwere ebe a na-aga eji akwa ịghọtara dị to be a man is not easy ihe niile a nwere ike nwoke ya awụ oji chọrọ ọ na-ama na-eji onwe ọdụ na onye na-etu anwụ ọmago na-akwa ya ewu ya 30,000 obi amapịa onye nwere ike ojiri ya so ụmụ ihe niile abụ ihe na-ashọtọ life nwoke o nwere ihe ya agwa gị ume amapụghị o nwere ofu enyi nwoke nwụrụ nna ya nwụrụ anyị bụ ndị friends wee bịa nụ na anyị wee ka anyị si ya sorry anyị nọ na-asị asọ this boy na-ebe one of his closest friend wee jekwa anyị sị na ihe onye a na-ebere akwa agbọkọ na nna ya nwụrụ nọọ na ị gaghị ejekwa ya dụrụ anyị sịrị ili akụkọ anyị ji wepụtazi onwe anyị one side a wee so ka anyị wee rezieri ego otu a ka esi wee rezieri almost 3 million naira at the spot ya nwoke ya mere ihe na ese ndị 3 million naira by the evening nwoke mmadụ pụtasị anya na-ahazizi oke ngọzi ji ezieri onye dịta si je si ịfụna na-akwa ego ka nwoke na-ebe so ihe na-achọ ịkọwara gị bụ na ụfọdụ ihe na-eme nwoke na-eri n'ute advice nwere gị nwa nwoke ịbụrụ nwoke I will advise you ịkpata ego don't spend all your money or your family relatives and everything maka na nka ihe ebekwa akwa spend 50%, keep 50% for your own self maka ndụ gị ndị ọcha ma ihe onye ka ndị ọcha ji onwe ha na-akpọ pensions and gratuity ọkwa eziokwu the structure is na ịtacha afọ na gọọmenti ị na-enye gị gratuity ụda iwere wee bido something na-enwezi pension na-abịazi every month iji eme gịnị iji eneta onwe anya na-egoro ọgwụ na-ego ihe niile fụna ndị ọcha plan at old age na ihe ị ga-eji neta onwe gị anya mana gị nwa bụ trader ego niile kpatara iwere je zụọ ụmụazị were eme ihe niile wee zụọ extended na-ehe okwuzi na mbọsị ịkabaziela nka na anya ya egotara lokozere onye anya egotara ọga ihe a long plan ime ihe ime iwere ya destiny tinye n'aka ndị ọzọ ọka ihe ebe anya m anya m ọga ọ bụrụ na mmadụ 100 mere ihe ị na-ekwu so 5% bụ ndị na-eri ibu ya 95% na-ebe anya m anya m maka na ị nwere ike ịzụcha onye ahụ emechaa ọchọkwa nke onwe ya man human being the selfish ịghọtara ya human being the selfish nke na-enwe ka emechala mmadụ ihe ọsị ọkwara ihe a onye ụlọ mmadụ ịkpọrọ mmadụ kịta akpọje obodo oyibo kpọje ofu one country mana ị nwere ike kpọje ọsị ọkwara ihe a kwa ọsịsọ obodo ya ka kpọjere ya onye eme appreciate eta ka mmadụ so ọga ana m advice gị make plans for ihe ị ga-adabere na ya at old age n'oge nka maka na enwe nke nsogbu ikpe ya
a na-akpọzi nke jitu ego na family na ụmụ ya, nwunye ya na-asị ife anyị nekwa ụmụazị ahịa azụ ha azụ ọsọ gị nwa dị Chidera anọrị ya, Ebuka anọrị ya, Obi anọrị ya, ọ bụ sọ gị nwa na-aga azụkwa ụmụazị a, nwaanyị gbaruo ihu, nwoke kpazie ya aka ka onye yebo ngede abalị ọsị ya hapụmaka ọsọ ndị famili oke ọgọ ọbụla a na-akpọ gị ị na ọda ka o wee nye n'oge ebo nge ikwezie ya nkwa na ya akwụsị ịsọpọtụ famili ma udochi ya fụna nwa a na-aka ọtụọ na ọf ọ ga ihe ebe anya m so mgbe ị na-asị m ọcha chi na-eweta ka ọha rie kwadokwa maka ihe ị ga-eji n'onwe gị nka ọ bụrụ shọpụ runye shọpụ ọ bụrụ boys quarter runye ọ ga ka ị ghara ibe akwa daalụ. What advice do you have for men when it comes to helping and supporting women? Na nke a dara ụda ụmụ nwoke ibe m ekene m ụnụ ihe m na-achọ ka m kọwara gị bụ na 1. Helping a woman depend on the woman. Who is she to you? Nwaanyị ị ga-enyere aka na ndụ a ma advice gị, nwaanyị ị ga-enyere aka na ndụ a ya bụrụ na nwunye gị maọbụ ya bụrụ nwanne gị nwaanyị ma ya bụrụ mma gị, any other woman ị na-enyere aka, you should do it with senses. Ọ bụgoro na onye ahụ enyegoro gị aka na ndụ a, ihe ị ga-emeri ya bụ nye ya those things anwa bụ peanut, those things anwa bụ ihe ị ga-anị, those things anwa bụ na o nwere ihe ọ bụ to you, but don't go to the moon because of her. You get why? Modern woman na-afụta ya na ha bụ nwaanyị for the fact na ha bụ nwaanyị na ha bụ oriakụ, for the fact na ha bụ nwaanyị na-ekwesịrị na ụmụ nwoke ga na-take care of them. Ha na-afụta ya as their right, therefore they will never show appreciative. So gịnị ka m na-ekwu? And the one thing about women, o nwere ka esi wire brain ụmụ nwaanyị. Etu esi wire brain ụmụ nwaanyị bụ na imegide kwụsị ime nke i mere ma na n'iyi. So don't start what you cannot finish. So if whatever you are doing with a woman, ị ga-ebe anya m na ọ bụrụ na ị were obi gị niile tụnyere ebe nwaanyị. O nwere akụkọ nna m kọrọ m, ụmụ nwaanyị na-enwe obi, ụmụ nwaanyị na nwoke abụrụ ofu. Etu esi waya obi ha dị iche na etu esi waya nwaanyị nwoke. Nna m kọrọ m akụkọ ihe kpatara Chineke ji si na nwoke ya na-achụ ụwa. Na Chukwu oke dịrị ụmụ nwaanyị ụmụ nwoke n'obodo idu na ọbịa sị ha jee nụọ ọgụ. Ụmụ nwoke wee jee ebe ahụ n'obodo ọgwụ taa akpụ agbute ofe isi na-ekwere oyoyo wee nata. Chukwu oke wee sị ha nnọọ, ha butere ofe isi na-enwe aṅụrị. O wee dị ụmụ nwaanyị ha jewe obodo idu na ọba jee lụso ụmụ nwaanyị ọgụ. Ụmụ nwaanyị wee jee ebe a wee gbuo mmadụ niile pịa ofu onye mee escape a na-ebe akwa nata. So wee jụọ akịrị ụnụ na-ebere akwa sị na ha gburu mmadụ niile na ọnụ nwere otu onye na-ewute ha too much mere escape. So obi ụmụ nwaanyị adịrọ ka obi nwoke. Ị nwere ike isi na nwaanyị dị emotional, ọga ihe ebe akwa. Nwaanyị dị emotional when ọ dị handicap, nwere ihe ọ ya emewu. Fụwa na nwaanyị na-ebe akwa ọ dị handicap, nwere ihe o mewu that time. Mana I can tell you na nwaanyị ọbụla imere ihe wee megide, ọ bụrụ na o megwarọrọ ịma na o nwebụrụ opportunity, come 10 years 20 years nwaanyị a ga-emekpọ gị ihe niile. Onwe nwaanyị na-anụ gị na ya na-enwe problem, ọga gị na na-enwe problem, ọ ga-edotara gị those things na old age, especially when you are broke. They don't forgive. Ọ bụrụ na ọ forgive, ha dị ka politicians. You know politicians, if politicians did not suffer you, a man will not opportunity flog. If not, all your flog will get fuck up, the treat fuck up at the right time. So my advice is that if you want to help a woman little. Just what is what you can offer. That is what can be like here orphanage. Here when you have what you can actually dash to a beggar. Man, you build your future with a woman. No, they can transform a woman. Abron negi, abron one negi, abron willing, forget it. What advice do you have for children towards their parents? Yeah, my advice to children is that children should understand it. Now, then what a mandate given to children towards their parents. Other than the commandment, the fourth commandment say, stop running again and negi, can't do where the anya.
That is the only commandment that has clause. Now, you do this, you get this. Any other commandment is don't do this, coward. Don't do this, coward. Don't do this. But all this one, again, battalion. So every child need the blessings of the parents. If we see any child that is successful today, believe me, the blessings of the parents is upon the person. Make sure ka anger ka nne na nna gị ghara ịbụ gị ọnụ, especially na ndụ. Reconcile, ọ bụrụ na enwere any reason gị na nna gị ji ghara ịdị ebi n'udo, nna gị wee bụọ gị ọnụ, make sure na gị na ya reconcile kịta ọka dị ndụ. Ọ bụrụ na ọnwụ believe me, ọ ya akara gị njọ. Ọnwụ ihe ga-alịsta na ya ga-adị too much. So ị must sọpụrụ nna gị na ndị gị ka ndụ gị wee dị anya, maka na onye dị ndụ ọdụpụta ihe ọma. Ọ bụrụ na ị sọpụrụ nna gị na nne gị, ndụ gị ga-adị short. That's the simple truth. Because you are a replica. Ịbụ ihe si n'ahụ nne na nna gị wee pụta. Ọ kwụrụ ara aka onye kụrụ ya. And ọ bụrụ na nna gị na nne gị buo gị ọnụ, ọ ga-adị ile ịma ihe ọ bụ n'onwe gị na-eke. Ọnọdụ kịta ete nọkịta, if you pick up your size book iji ego gota ka ị destroy ya free, nobody will question you. Etu a ka ọ dị, because na all he spent on you. Ọ mụrụ gị, nọchọọ gị, nna gị weta ego ejekwa ụgwọ ụlọ ọgwụ gị, na-egote ihe a na-enye gị na-eri. Oh, he dị indebted to your father. Because he dị indebted to your father, onye nwa nọchọrọ gị na nature. Ikpe amago gị iji ụgwọ the institution, because in life nothing is totally free. In life bụ na onye mere gị ihe ọma in life ka ị ghara ịba n'ụgwọ, ị kwesịrị ije nwe gratitude, ije si onye a, thank you for what you have done for me, I really appreciate. When I go see gị, all ị ga-eme, ị ga-afarịrị a way to show appreciation. Ọ bụrụ na mmadụ mere gị ihe ọma, ọ bụrụ na ị show appreciation, ịbagokwana ụgwọ. Yes, that time when my grandmother no, I learned it from her. Ọ bụrụ na inye ihe, nwere ka inye my grandmother ego, ịchọtara na bịa nye ego ka ọ ghara ịchọba ihe ọ ga-enyerịrị gị, ọ dịrọ possible. Ọ bụrụ na oge mango, kpọọ ma biko rigoro mango, oge akị oyibo, ma ọ bụ n'oge cashew, ọ ya achọrọ something. Also, one will pretend me, oh, you will do something okay, nearly. This part they better get before go. Oh, God, told you something. Oh, no, you know, you hold me an out here. One can be a bona, and one of my what those things. Never mono take a day. A man and my mother had Jalu Nana, when you say I would tell him. Because of it. And here and yeah, yeah, I'm not going to have 500 naira. But look at 500 anyway. 500, 1,000. Mana ọgwụ ego anyị nyere ya, ọ ya agwa ụmụ ya niile. Nwa ya nke agbata ya na m na mma nwa apọ, ọsị m na nwa apọ nyekwa m ego etu a ọ ya kpọkwa ụmụ ya niile gwacha ha fana karịtị ndị mụ na ya dị very close. So onye na-ekwu maka ya bụ ka ị ghara ịba n'ụgwọ ihe ọ bụla mmadụ mere gị, mee restitution, try ya to strike a balance ka ị ghara ịba n'ụgwọ. Ọ bụgoro na ihe ị ga-eji aka mere onye a ma something that just mee something ka ọ ga-abụ onye a wetagoro nke ibere na mmụọ, enwe nke gị nwa mekwa wee balance ya. Do this, shall be well with you. Thank you. What advice do you have concerning New Year resolution? Yeah, a lot of people have made New Year resolution last year, and I'm sure few people are already getting ready for the next year resolution. Now, ihe nchọrọ ịjụ gị bụ gị nwa mere nke last year, kere ihe ikpebiri last year, kpebie anyị imebiri ịnọgidesiri ike na ya. Those set goals you set it for yourself, did you achieve them? Now, ọ bụrụ na achieve ya, ijuru onwe gị kere ebe mmiri si bala opi ụgbọ, ijuru onwe gị, o nwere ike ọ bụrụ na because na deviate from the resolution kpebiri onwe gị.
yes kpatara na ifulfill law ihe kwesịrị ifulfill. O nwere ike ikpebiri n'onwe gị na ime orizi ibi careless life na ịma aha aṅụzi mmanya na-eje bịa palọ and ọ bụrụ na ime idebere that mkpebi ahụ ikpebi ike save more money for another thing. Mana for the fact na idewere nkwa ahụ ikwere o mee gị ise butere ihe ikwesịrị ise and therefore imeghachi ihe ikwesịrị ighachi. So I put it to you today, make your New Year resolution. Me, I've already made my own New Year resolution. I'm still computing. I can tell you na next year will be a year of abundance. Ma ọ bụrụ na ibido taa bido plan ihe ị ga-eme onwe na-agwa ndị mmadụ secret of life bụ mmadụ anyị agwa gị. Make sure na ịkọ through excesses. If I tell you we can say I'm back again, but I can tell you he who does not plan is trying to fail. If I tell you na me ejiboro egom 200,000 jegoro ofu nkwụ here are the surprise. Mana o nwere ụmụazị ụdọ just know the peak ye 150 million. Oje oturu party, kpọrọ enyi nwaanyị party na hotel. Ụfọdụ nwere ike wepụta 500,000 ọ ga-eji gba knockout Christmas na New Year. Ị mara ofu kpọkpọ anyị na-ekwu na knockout a na-ekwu na o nwere ndị 15 ofu kpọm. Now, onye a nwere ike ịgba ya in a night or almost 20. So etu a ka ọ ga-esi ụfọdụ ebidogo na 20 something gbagide ahịa nke New Year ka anyị hapụ ekwu n'akpụ. Ndị a na-agara ọnụ ndị a na-agbasa ọkụ n'elu ga na-agba. Now, ifu ka o si ana ego n'iyi. Ụgwọ so na mgbada ya akwụ ụgwọ. Mgbada akwụzụrụ ụgwọ na-ebe ka ewu. So ihe nna achọ ịkọwara gị bụ na ọ bụrụ ego one mmadụ kpatara bụ isiokwu na one ka isi ebita. Jibo m ego m go wine 200,000 sị ka ṅụọ. Ndị mmadụ na-ewetara m ya. O nwere nke mmadụ wetara m ego na-ele recently. It's not 1830 gịnị 1739 or 1738. Ọ sị emere ka bata. A na-ewetara m nkwa etu a ka ọ ga-esi wetakwa ya mmadụ bịaka ome anyị. So obodo ihe na-achịkọwara nene excesses gị ebe ị na-eme expenses cut ya down. Na Nigeria adịrọ mmata awụ because of loopholes. Ndị politicians a na-eri ego n'ihe ha wụrụ ara eme ka ara emeri ebere. Mana ọ bụrụ na ama na-egote president maka esi amane prudent management akọtụọ enwe enough money a ga-eji mee investment. Onye enough money anwa iji mee investment onye fụrụ ọ na-agba n'aka na-agba n'ụkwụ ya bụ na igworo ọgwụ ego. Ọkwa ihe ya na-alụ ka ọ na-alụ mana ọ dị ụtọ na ọ kpatara nke were eme buga ịkpata nke ji nwa na-esi ebi. I can tell you no one dey with this Christmas ha ga-akpọ party ebe a ga-aṅụ nkwụ. Mana onwe ndị na-eje klọb kpọọ nkwụ 700,000 bụ ihe ofu oche. Ụmụ ihe niile abụrụ life. So ihe na-achịkọwa bụ mara those things anwa bụ loopholes. Ụfọdụ ga-enwere 500,000 egoro nwaanyị fon. Mana ị mara na iwere anya oju onwe gị ngwa ahịa 500,000 iwepụ na shop ịmara na shop ụlọ oge. All those things wụ ihe nwere ihe shop ga na-ada. Ịchọgbu onye ya si na onye a jidesiri. But he who does not plan is planning to fail. Thank you. Because of our time, this will be the last question for this program. What advice do you have for ladies during this Christmas period, especially about deceivers? Yes, thank you. I'm not gonna Xmas ụmụnwaanyị ekene m. Okay, Japan got to down now. Emi Malaysia got to down. Okay, yeah. If I Kuwait got to down. Okay. Emi Don na America got to down. Ike South got to down. Auntie, I got a quality card on now. Oh yeah, they were now. Ijikwa because of ndana to down. Ụmụazị bụ ike. Ndị ọgịrịga wara na nwa. You will lose your relationship. Build over years. Ndị a ga-ata gị ihe adọrọ mma. Ndị a na-agwa gị ihe akịta. Ndị a niile ụfọdụ n'ime ha na-ebi fake life. Ka ngwa ka mmepe gị anya. Ị ma na o nwere ebe a na-erent moto na Lagos na Abuja nwere idea. One of the company, I know one of the company a na-akpọ Hays. Yes, e nwekwara other companies ha dị plenty. Ụfọdụ ga-eje hire Prado. Ụfọdụ ga-eje hire Benz ha ga-eji bata. O nwere ike ọ hire that Benz ya nwere ike na-agbụ ya n'ọnụ 200k per day. O buru ya for 5 days.
na ọ ga-ebukwa 5 day, ọ ga-ebu ebe ezi bịa na be gị 200k every day ya agba fuel. Yatago o buru ya for 200k every day ọ bịa na be gị gbee pasmaga efukwu ya taa afụ ihe eji fịa nwanne echiche na ọmụtie ọ ga ọchị na ọ drọpụ ya na Lagos take off flight wa and atago gị iwu na atago gị agbaghị pụọ n'ụzọ kpọọ onye ọzọ. Ana m achọ ịgwa gị na Emidon South Africa na-abịanụ na ndị o kwere nkwa na ọ na-abata abụrụ so nwa ha nchi, mana ọsọ ụfọdụ n'ime ụlọ ndị a ga-atụrụ ime o nwere ndị a ga-atụrụ ime Jackie go back from now till March result ga-abụ. Ana m achọ ịgwa gị na ọya dị kịta dị too much, HIV dị too much, hepatitis B ọ dị deadly, ọ dị ka a na-atatapụ na kisi abụrụ nke isi kwado. Mana ana m achọ ịgwa gị agbachakwa egwu ọ na-anụ okwu a ga-ata gị ihe adịrọ mma. Ị ga-enye ṅụ Prosno 2 ịṅụcha Prosno 2 anwa o nwere ihe ọ na-ada m eji because ihe ọ na-eje ebe a ka o jee distọtụọ egg gị ka ị ghara ịdị ime ma nke dịgharị ka ọ flọsh ya. Agbacha egwu ọ na-anụ okwu mgbe ahụ ị ga-emechazie mgbe ị ga-asị na akwụna n'ebe ọkwa nwa nụ na nka mgbe ahụ etowazie ka Eze-Ana emeela ọgbachi ikike mụta nwa ichebuzie na agbacha egwu ọ na-anụ okwu. Be careful this Xmas. Amago na ọtụtụ n'ime ụlọ na-esi travel isi Abuja ị na-anata village, isi Lagos ị na-anata village ka ata gị ka ị na-anatara nwere ihe ọzọ. Ndị anyị na-emere obuga anti a ga-atakwa gị o. So be very very careful. Ị nọ na in a hurry to take some certain decisions. Ị nọ na in a hurry to make some certain decisions. Don't make any mistake. Don't allow yourself to be taken for granted. I want to take it for granted. Ọ gụnwa ga-ata ahụfịa. Enwekwana ndị wụ destiny harvesters, okay ma. Enwere destiny exchangers. Ndị ga-ewere gị nara gị ihe iji dị ebube. I want to go vacation how, but I can tell you now, some like 50% of ladies and women I know now, I'm not going to have the what they have had their chaff. But anyway, the Kiaman, or for one, I'm not going to have the if I had a busy better, I want a jam or the right spiritualist on the Bogodonia. Maybe even more than here to retrieve Yana Progi. Ọtụtụ anyị amụkụzi nwa ọtụtụ anapụgo ihe niile ha jide bụ ihe emezi ha ụfọdụ ndị akụnyeziri spirit of succubus aje kwarbazi iko. Ndị a wee destiny exchangers eji uke na-agbazu ihe a na-eme ifụsiri ihe na-eme na among the pastors. Okay, it's not ọnụ m ka isikwu. Ana m achọ ịgwa na some of these people are occultic men. Yes, so but ihe m na-achọ ịkụwara gị bụ be very very careful ka a ghara ịgbaghị ọsọ ahịa. Ka a ghara ịgbaghị ọsọ ahịa. So mana gị nwere onwe gị bụ onye nọnụ bido kịta ozugbo onwe gị chọwa a strong spiritualist ga-azụba gị bido kpewe ikpe na ime etu esi ekpe ikpe na court ka ọ ga-esi bido mee kiwe kesi gị na mmụọ kwuo na ya na-ejiri ọnwa anyị ga-eme mgbọrọ mewe kesi na ndụ gị mewezie kesi na ndụ gị ka a nachighata ya bụ amara gị aha na-adụgoro gị anara mere iji akụ maka na ọgwụkwa ma onwe ndị na-anapụ mmadụ ihe jide bụ ha buru ibu mana ọ bụrụ mmadụ niile nwere child of nwa ọgbụgba ndụ onye kwụ n'ụkwụ ya na-abụ onye mmụọ kwudoro hafụkwa ụdị mmadụ aha anaghị hafụ ha na ụdị mmadụ ha ya ama na onye abụ nwa dị ebube ka ọ bụrụ nwa ya ejighị ebe ọfụ ibi na onye isi ha ya agwa ha na onye a bụrụ onye eji eme ụdị ha ọ naghị. So ihe m na-achọ ịgwa be very careful. Ọ bụrụ ihe aka ilu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Udo dịrị unu. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number showing on your screen. For more inquiries and deep consultation, you can as well DM him with that same number. It's nice having you here today. Thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Yeah, viewers all over the world, as you are joining us, keep sharing our messages, keep telling people about our administrations. Serokwu ihe ọjọọ, wepụ aka n'ihe ọbụla bụ alụ. Wepụ aka n'ihe ọbụla nwere ike ịhọtụ ya future tomorrow.
dị nwayọọ dịka nduru ma waa anya dịka agwọ, ka a ghara iji gị mee ihe a na-eme, ka ndị evil men ghara ịnapụ gị ihe iji dị ebube, maka na ndị ọjọọ nọkwa. Ị ga-eme ihe ị kwesịrị ime ka mmụọ kwudoro gị, ka a na-awọchi ya bak, ka a ghara ịnapụ gị ihe iji dị ebube, ka ị ghara ịbụ otiri anya afọ ụzọ. Udo dịrị unu.